Kristan ọkpara osimiri ya na akwa nna ya n'ụbọchị taa na Elie Ejiofor. Nze Kristan ọkpara osimiri, the chairman Ayibife age grade. Anyị nọ na ndị aka eme n'ụbọchị taa, ndị aka eme na Ụmụeleke Achịna Idegweboboro Kasọ ha nwụrụ na Agụata local government area nke Anambra State, Nigeria. Nze Kristan ọkpara osimiri, Osoma Kechi, Professor Chris Meta, Nze Kristan ọkpara osimiri, Professor Chris, ọ na-akpọ nna ya n'ụbọchị taa. Amaala ọnụọgụ na-atọ Achịna n'otu nọrọ ngwuru Nze Kristan ọkpara osimiri, Osoma Kechi, the chairman Ayibife age grade Achịna. Ọ na-akwa nna ya Elie Ejiofor n'ụbọchị taa bụ 9th of January 2022. This is Planet TV of brainpowerplanet.com. brainpowerplanet.com. www.brainpowerplanet.com is here live. Planet TV is here live today. Na ndị aka eme Achịna. Osoma Kechi, Nze Kristan ọkpara osimiri, the chairman Ayibife age grade, na-akwa nna ya n'ụbọchị taa Elie Ejiofor. Osoma Kechi,
Sahabu. I'm proud of you. Open on him, my name. Hear them. I saw a case I didn't Big pass. From our kitchen. Hello. Thank you. Mama, Come on,